bịa yiri m si ajụzikwana nwa ebuni ka ọzọ ka nwa ebuni ji arị ugwu kedu onye ji maka ebe bịa ibe nwa nwanne m ntọntọ nwa a na-akpọ kamelaye ntọntọ nwa gụrụzi igbo mụchalụgba egbe mbọsị amụrụ kamela nọọ nwa na-egbu igbe ejerijegbe egbe mbọsị amụrụ kamela nwanne m n'enu nwa mụchalụkwa na-ebe ihe nwa nwere ọgụgụ isi nwa mara ibe ọmala obi nne n'enu nwa inerecha nwa ma agụọ ya agụụ happy birthday kamela nwanne m ibe ọma meli na-eke n'oye n'afọ na nkwọ meli na-abịa na anọ dị n'ụbọchị na-anọ kiribe m oge kiribe mboto ada na-eri ụgwọ anụ nwa agụrụzi igbo mụchalụgba egbe bịa kirie nwa agụrụzi igbo mụchalụgba egbe nwanne m kiribe m oge kiribe mboto ọwụlọ ndị a na-eziri anọrị ga na-eziri ndị ọzọ inerecha kamela ịbụ na nwa dị na nwa na-adịkwa n'ọnwa bụ ife enwere ibe alọ na-agwa m nenelu kamela nwa mụrụ n'uju nwa nwa mụrụ n'uju nwa kamela igbo na-aga nne mama igbo na-aga ebe mma n'ihi akacha ọgbọ ịma agụkarị ibe ị n'akwụkwọ ma amakarị aba n'akwụkwọ ilu n'ilu nya jebu na ilu ọgụ nwanne m na-azụ adịrịa forward never backward never kolikoli nọibe anyị ji bụrụ agụrụzi igbo ihe agụrụzi igbo ji bụrụ isi ibe ọma meli kamela emekwuolu nne yo